Ọhaneze na-ege anyị ntị ekelela m unu obi ụtọ ka na-eme anya na-akpagharị anya na unu na-echekwa anyị dịka anyị laghachitere nke bụ eziokwu bụ na ịhụ na nwaanyị gara ọgbakọ ụmụ nwaanyị ọ ga-anyụọ mmamịrị ya laghachi ya ga-agagharị ya laghachi onweghị ihe ọ na-egosi ihe na nwa na di ya goro ya kwa gịnị nke bụ eziokwu bụ na ebe ọbụla ihe ọbụla anyị na-ekwu abụghị na anyị chọrọ ka anyị kwuo kama ọ bụ ihe na-eme na o nwere ihe anyị chọrọ iwepụta nke bụ eziokwu bụ na gị bụ onye anabatara n'ọrụ uwe ojii gịnị bụ ebumnobi gị jiri baa n'ọrụ uwe ojii ọ bụ ịga gbuchie ndị mmadụ ka ọ bụ ịga zụwa ohi ka ọ bụ ịga nawa aka azụ ka ọ bụ ịrụ ọrụ dịka ndị mmadụ bụ gịnị enyi gị dịka kpọrọ ndị uwe ojii ọ dịrị gị bụrụ ihe nhọrọ ịhọrọ ọ bụrụ na ị họrọ na ị ga-abụ onye uwe ojii bụrụ ya bụruo ya n'isi ọ bụghị ebe ya na ụdị ahụ ebe ya nke ahụ abụghị ya ọ dabaghị adabaghị na-anụgonu ka onye ndu ntụziaka si kwe ndị uwe ojii biko unu wo enyi anyị ọyị anyị ka unu biko menu gbanụ mbọ mee ihe niile ahụ anyị na-ene n'anya unu anyị na-ene maka anyị nwere olileanya n'ebe unu nọ n'ukwu na-echekọba anyị mgbe ọbụla ihe na-adakwasị anyị agbakwute unu biko mee na ife unu dere aka n'akwụkwọ na unu ya dị emeri anyị ka obodo anyị bụ Naijiria wee mee gịnị bụrụ ezigbo obodo ka a na-akpọkwa n'ụnụ afọ ọma ka a gharazi na-akpọ ụnụ afọ ọjọọ ebe a ka anyị apịachi isiokwu gbasara ndị uwe ojii nke taata anyị wee baa n'ife eji echekwa ahụ nke ndị isi na-akpọ health tips na nutritional tips na ihe ntụzi ahụ na ihe nchekwa ahụ na ka ihe anyị nwere na health tips ihe anyị nwere na health tips bụ nwere mkpachara anya na dibia adịgboloja. Ọ dị egwu na-abụ. Be careful of your doctor. Fake one. Ha ka nkụzi nọ. Fake one. Ha ka zi nkụnụ nna. Ọ dịkwa egwu. Ije na fake before. Ije na fake before ndị ya wisi na awaga asịrị n'afọ na enyeghị ọgwụ afọ. Ịma nke na-adị atọkarịcha m ọchị bụ nlegide ya ama ọ na-abụ mbewe ka ọ bụ m chọrọ. Ka ọ gụchịra. Ndị a na-ebu akpa agagharị ha nyara akpa ha ewere nke ọzọ ha bụ n'aka ha sị gị nne ha bata ha sị gị lekwa nyegodi m aka gị ha enye ha nyawa gị nke ha na-anyawa ha na-apị ha na-apị apịgide ma bịazi jụọ ihe onye a na-eme ugbu a ọ marachala ahụ gị niile matasị gị mada m mmakwa na BP gị na-emekwa mgbago na-emekwa mgbakọ ọbara mgbali elu gị maka na ọ zara na ọbara mgbali elu onweghị mgbe ọ ga-asị gị na nrigoro onwe na-achị ji ntị na ọbara na-agba n'elu ọgwaghala gị na ọbara gị na-agba n'elu ọsịsị gị lekwa ọgwụ nke a lekwa ọgwụ nke a mgbe ụfọdụ onye ahụ ga-adabaga n'ụmụ ihe ndị ahụ na-emaghị ịṅụwazi ọgwụ ahụ ihe niile ga-arịa na-eriawazie nke ahụ bụrụkwa nke bụ njọ ọkwangu njọkpa asị ndebe anyị si na mma ha ekwukwa ndebe anya na onye mmiri fụrụ ọkpa ka o mee gịnị mmiri ahụ eri onye afụ ha ọkpa maka na ọ na ọ bịara mgbe ahụ si ka ọ na-esi nna ya ji egodo n'onwe ka ahụ si eme m ka na mma ebe m na-eje mana ngwa ọdebere onwe ya ewere ogo na ya eme eksperimenti onye mkpọrọ onwe ya ara asụ ụmụaka ọ ya achọpụta ife achịrị ngajiri ime gịnị onye hụ ndị obodo anyị kwuru amakwa m ndị obodo n'ụwa ịkpọ onwe gị osikapa ụmụaka chịrị ngaji ha chịrị ngajiri maka na oriri n'ụka ọ bụla a ga-eso gị n'azụ ịkpọrọ onwe gị oriri na-eri maka ọ bụ onye gara ubi ga buru nkụ ahụ lọta kpọrọ ngwere ụfọdụ akpọ ya alịka ọ bụghị kpọrọ ha oriri nna nke eziokwu wụ na ahụ adụghọ mmadụ ahụ adụghọ ụmụ ndị ọha na eze ahụ adụghọ onwe ka isi si awa gị onwe ka afọ si arụghị onwe ka ahụ si wee ịma na ahụ awụ n'ahụ ka ọwụ onwe ka o si emeghe biko ejekwana na nke adịgboroja buru onwe gị jee n'ebe ama ama maka onwe ndị ọkaiwu ndị maka ọrụ ha ọ bụ ndị aga na-ere ọgwụ ọ bụ ndị aga na-ele ahụ aka nnọọ nya anyị nwa sef ukwu mmadụ sef anyị fụ onwe anyị n'anya ka mkpọzie na ya fụ onwe anyị n'anya maka na onye fụ onwe n'anya na ya afụ onye bụ nyakọsịrị ọsị ka onye na-onye pụta ọsị ugoro ọgwụ ebe ka ịma esi wụrụta ọgwụ ile dị ha nye ejiji ha ịhụta na gịnwa na onwe gị ọ na-abịa ilele maọkwa na-esi ọgwụ ịka ya mma n'ụdị ọ bụrụkwa na anyị na-ebunye ha uche ka ha gazi na-ederesi
ọfụma ọwụ nkwuche ka anyị na-ebunye ha ọwụ ya anyị anaghị ebunye ha uche kama anyị na-asị gị were uche gị tụlee mara ma ụdị onye dị otu ahụ o kwesịrị n'ile gị ahụ o kwesịrị n'ịgwa gị o wee bụrụ ya nke ahụ bụ nwere mkpachara anya n'ebe dibịa na-abụghị ya dibịa adịgboloja tụmadị na nke dibịa Igbo kwa o nwekwara ọgwụ mgbara ọgwụ o nwere ndị na-amaghị anya ya ị ga-akwanye nwere ike ịnyụgide ọnwụ esi ebe ahụ mgba agwụ ụgwọ gaa ndị ma anya ndị ma na ha nwere asambodo ya ha letọ gị anya agwaghị ife ihe aṅụ ngwa nke ya edeghị n'akwa ijegorie dịka ọnọfọm dibịa oyibo ka nke ahụ bụkwara ya ịma anyị sịkwara about nutrition maka nri ụtụtụ nke dị mkpa mmadụ ịpụta n'isi ụtụ nri ụtụtụ ụfọdụ na-asị nye mmiri m ṅụrụ hala mmiri ọ dị ọ pụtazi ụzọ zọrọ achịchara ama m nzọ hala achịchara ụmụ ndị a ọ ga-ejide m afọ nke ahụ abụghị ya mmadụ kwesịrị ịnọrọ n'ụlọ ịnọrọ n'ụlọ gị mara anyị na-agọ bilie n'ọsịsọ rie nri ụtụtụ nke bekee na-akpọ breakfast maka ọgwụ nri ahụ iriri n'ụtụtụ ga-ejide gị asịkwa gị na iri gị ọzọ ọ na-ịchọ iri nri efe nri ụtụtụ ahụ ya eburu ọ ga-eburu ọ gịnị ga-eme anyị emela ya n'ụtụtụ hapụ nke ọ dị m ọsịsọ maka onwe gị nke nakwa na-arụrụ ọrụ ahụ enwere ike ya wụrụ ụmụ gị nke na-arụrụ ọrụ ịrụgidekwa nwụọ ha ga-adịkwa ndụ na-aga anụ nwere ihe nchọpụtara mana nri ụtụtụ a mmadụ erighị ọ na-eme ka mgbiri afọ chọbazie ojikọta na-achọ nri ọ ya eri ofe ha ọ na-akwakọsịzi ọnụ nyawụ ụfọdụ nọ na ụfọdụ na-arịa nke a na-akpọ ọsa na ụmụnne maka mgbe ahụ nri ọnya ime ahụ maka na mgbe ahụ mgbiri afọ chọrọ nri ofe ha ọ na-akwakọtazi na-emerụzi iferi n'ahụ ka ihe siri ndị obodo na-akpọ ihe mbogono nke ahụ na-aghọ chọwa nri ọ ga-eri ma ọ hụ ya ya ejidezi eri ya na-eri kasị obodo nke m mkpụrụ okwu eze aja bụ ihe anyị na-akpọ ya ngwe afọ ọ bụrụ ma ọ chọọ ihe ọ na-eri ma ọ hụrụ ya eriwezie wezie eriri afọ o gwegidezie ya agabiazie nwezie ọnya ime ahụ mgbe ọbụla afọ na-atazighị ya wụrụ na ngwe ahụ erigidela richa nke ahụ abụghị ya ibilie n'ụtụtụ chọrọ ọnwa ihe erie ma onwe gị ma ọzọ ijide na achịchara gị sie mmiri ọkụ gị tinye ihe ọgụgụ na ọ ya ekwedu mee ọgụgụ na nke achịcha ahụ mana ọkụ ma osikapa ka efuru ka irigo n'ụtụtụ ahụ rie maka na nwere ike erifie ya enwe ohere wee rie nne nna efugo na elekere anyị na-emezi kwarapụ tata ka ebe a nnọọ ka anyị ga-apịkọta isiokwu anyị kwuru tata ebe a ka anyị eme gịnị ka anyị ga-apịkọta n'isi njedebe aka mbụkwa Oriakụ Susan Ilechukwu ọka bụkwa m nwa mbụ Kingsley Ụwọma Africa dịka anyị na-agwa gị soro anyị gaa na soshal midia anyị www.isimbido.tv ị ga-enweta anyị ma ọkwanụ gị soro anyị gaa n'ihu akwụkwọ nkunu na-akpọ Facebook ị ga-enweta Isimbido Twitter nwanne na-agba ama chọọ ma ọkwanụ Instagram ndị ọ dị ọsịsọ ị ga-enweta Isimbido ma ọkwanụ nwere nke o si dị kpọọ n'ekwentị n'ụlọ ọrụ anyị ịchọ ka anyị na gị karịa anyị ga-akarị ahịa ọma na-ere onwe ya abụghị mgbana na warehouse buru ya bịa na gị